Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka tata, na ndị niile nọ n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ àjà Mass tata. Intentions. Thanksgiving and God's continued abundant blessings for the birthday of Dumeto Ikebodo, Anthony Ikebodo, and Ima Ikebodo by Ima Ikebodo. By Ima Ikebodo. Thanksgiving to God and praying for continued blessings by Ndubisi family. Thanksgiving for the birthdays of Josephine, Awen Chijoke, Ama Chigosirim Omak, Charles Tuji, and Uju Omosaya by Ima Ikebodo. Thanksgiving for the birthdays of Bibiana Ogatu Ozamaka Ezejuku by Bibiana Ogatu. Thanksgiving for God's grace and mercy on Swana Oda by Emma and Anthony Ikebodo. Thanksgiving for Anthony Ikebodo, whose birthday is today, for the birthdays of Dumeto Ikebodo, Dora Okoye, Ozamaka Ezejuku, and Ima Ikebodo, asking for God's continuous grace, guidance, and protection by Helen Ewiwe. For the happy repose of Dominic Ofondo, Sir Mary Egunilo, Father Godwin Igobi, Father Alfred Ayichi by Imam Obiora and family. For the happy repose of Juliana Ozamaka Honora by Emilia Honora. For the happy repose of the souls of Cyril Ike Dioka by Angela Dioka. For the happy repose of Rita Chiwin Ototo by Ofondo and Okunye's families. For the happy repose of Fidelis Abiokobe, Dorothy, Chichi Okoye, Obiora, by Elias and Grace Ubo. For the happy repose of John Ijoku Owa by Ima Ikebodo. For the happy repose of the departed in Ubok and Aris families by Alias Grace Ubok Oito Devin Jesu. Tata or watching him. So,
tata bụ ụkọchukwu anyị Fada Jude Umobi. Kọjọ dịrị Yesu. Hymn number 22. Advent. I na-ebido n'ịgọzi ihe agbara Advent rate na-eji echetara anyị nke ọma pụrụ iche ka anyị ayịyọ Chineke ji ike niile ụka gị ji aṅụrị wee na-eche wee na-akwadobe maka ọbịbịa nke onye nzọpụta bụ onye na-amụnye ọkụ ife n'obi anyị ga wee na-achụpụkwazị achụsasị ọchịchịrị nke ihe ọjọọ na amara na nsogbu dị iche iche. Biko gọzie anyị niile, gọzikwazị Advent Meeting n'ụwa ugbu anyị na-amụnye ọkụ ya. Why not go Advent Meeting n'ụwa ka ọkụ n'ụwa wee na-egosipụta ife Kristi ụwa niile site na Kristi onye nwe anyị. Ụmụnna, ka anyị gbado onwe anyị nke ọma maka nnukwu emume nke ya Ukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị dọwara n'ụwa, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere.
Chineke ji ike niile biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka ndị Kristi na alaeze eluigwe, onye gị na anyị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa dị ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Ọ bụ onye nwe anyị na-ekwu sị, lee, oge na-abịa mgbe m ga-emezu nkwa ahụ m kwere obi Izrel na obi Juda. Mgbe ụbọchị ahụ ruru, n'oge ahụ, aga m eme ka ngalaba ezi omume pụnitere David, ngalaba ga-eji eziokwu na ezi omume biri n'ala ahụ. Mgbe ụbọchị ahụ ruru, a ga-azọpụta Juda, ume na obi wee rue Izrel. Lee aha a ga-akpọ ya, di nwanụ bụ izu ka anyị. Okwu nke ọzọ bụ abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza, onye nwe anyị, gị ka m na-ewelitara obi m. Onye nzọpụta m. Ya iwu ya, onye nwe anyị hụrụ ndị na-asọpụrụ ya n'anya, ọ bụ ha ka ọ na-egosi ọgbụgba ndụ ya. Oh
ozi mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Ka onye nwe anyị were obiọma mụbaa ịhụnanya unu, bịakwa mee ka unu hụ ibe unu n'anya na mmadụ dum n'anya, otu anyị si hụ unu n'anya. Ka ya mee ka obi unu guzosi ike n'ịdị nsọ, ka a ghara ịtọ unu ụta n'ihu Chineke Nna, mgbe onye nwe anyị Jesu Kristi ga-akpọ ndị nsọ ya niile abịa. Ụmụnna m, na nke ikpeazụ, anyị ji obi anyị niile na-agwa unu, na-ayọ unu arịrịọ ike n'ime onye nwe anyị Jesu, ka unu na-aga n'ihu n'ibi ụdị ndụ ahụ a chọrọ ka unu na-ebi, ụdị ndụ ahụ Chineke chọrọ, ụdị ndụ ahụ unu mụtara n'aka anyị, ụdị ndụ ahụ unu na-ebi ugbu a. Jesu gwara ụmụazụ ya sị, a ga-enwe ihe ịrịba ama dị iche iche na anyanwụ na ọnwa na kpakpando. Abịa n'ụwa, obodo dị iche iche ga-anọ n'oke ahụhụ, bịakwa nwoke mgbagwoju anya n'ihi mbigbọ nke oke osimiri na-enugharị nke ebili mmiri. Ndị mmadụ ga na-amụsịsị n'ụjọ ebe ha ji ume na obi n'aka na-eche ihe ga-eme n'ụwa, maka na ike dị iche iche dị egwu ga-ama jijiji. Mgbe ahụ ka a ga-ahụ nwa nke mmadụ ka o ji ike na oke ebube si n'ugwu na-abịa. Mgbe ihe ndị a bidoro mewe, kwụrụ n'ọtọ, welite n'isi unu elu, maka na oge mgbapụta unu abịala nso. Ma kpachara n'onwe unu anya ka unu ghara ịda mba site n'oke erimeri na oke
ka mmanụ na oke ịchọ akụ na ụba ụwa ka ụbọchị ahụ ghara ịdagidere gị na mberede dị ka ọnya, maka na ọ ga-abịakwute mmadụ ọbụla dị n'elu ụwa. Nrụ anya na-ekpekwe n'ekpere mgbe dum ka unu nwee ike ịdị ndụ kwufee ihe niile ahụ ga-emenụ, ma were n'ume n'obi iru ala kwụrụ chem n'ihu nwa nke mmadụ. Oziọma oseluwa. O mechara ozugbo eme gịnị?
wee mee ihe niile mmadụ na-eri eri ka ọ bụ ihe dị azụ. Ọ gwara ya na Luke chapter 7 verse 14 na ọ bụ ihe mmadụ dị site n'ọnụ wee pụta n'ike ihe wee bido ọkpụkpọ ya ahụ na-egbu ya na ọ bụ ihe bise mmadụ dị n'echiche. Anyị ga-echekwa ibe na Acts of the Apostles mgbe Pita nọ na Jọpa, Jesu chọrọ ikpe ya tupu na wee chọrọ ikpe ya na ihe ụmụ niile bụ gịnị ụmụ ya na ihe wee diskrimineshọn. O wee si ya o wee n'ụlọ dịpụta kacha wee bụ na arụ agwọ ma ihe ya ma ngwere ma erutu niile na si ya mana ara ọzọ ihe nche wụsa n'ihu chukwu si ya n'ụra ha gbuo ihe ndị a megide rie ya na Pita si gị bụ ihe nke a na ihe mebere mgbe na ndụ ya niile gịnị ihe ndị a bụ ihe rụwa gịnị ka Jesu gwara ya ihe ya ma n'onwe ya sọrọ ihe ya n'onwe ya chukwu gwara ya zaa aka ya wee kere ihe na-asị na ọ bụ ihe rụwa ugboro ịtọ ọ hụrụ ya ofu ihe aka chukwu na-emegide na-akụ ya ozugbo otutezi wee chiri ihe ndị a ọ na-eche mmadụ na-akụ ya aka na dọọ ya ka m gara ịkọwara nke ahụ na amalụ ihe nkụzi na ọ bụ Cornelius zere ndị ozi ndị servants ka abịakwa Pita abịa na bịa bụ na amakwa ihe ndị sọrọ ya iji mgbe Pita bidoro ikwu okwu mmụọ nsọ dakwasịgoro ndị ahụ ọrịa emepere baptizim ka ụlọ Chukwu agwaghịkwa ha na ọ bụ ya na ọ ya ka aka ebe eme ihe ọbụla. Kedu ihe anyị na-eme? Another thing anyị ga-amata so ihe na-achịkwa Advent agakwa na obodo dị iche ha na-eselebreti nke ha n'oge ebe ahụ dịka na gịnị the 6th January Rome dịka atụrụsiri n'anya na the sun and the moon and all those things na Rome ha na-eme eriri mgbe ha dịsara ha na-eme on the 25th December mana ụka bịazi wee debezi ihe ndị ya anya wee fụkwazị na n'ọbụ osutu based on the calendar ma mgbe ejikwa Mary na ọ ga-adị ime na ife ndị gosi wee dịkọta bụ ya nwute that period because na nwoke accurate record osi na ọ ga-abịa mgbe a gaghị emesi the birthday of Jesus Christ. Bible again, the birthday of Jesus Christ. You know, our people, Africans, revere nature, but the Europeans revere nature. I have never got a African approach here. If you go, I go for my dad, for Nazan, even most of the African of my dad, all the magnanimity of those who are in the Catholic work, Neos will carry. Oh, I don't have to have a little expressing the idea of that God. And that's why we cannot condemn even our ancestors in our distance. One of the mistakes is divine in this case. For the just have the right and all those things. No. You have to say, Macau can have been able to him the enemy. Bugalia, Chukumaganoya, that's why we do the honor. So, the sun God and this and that, even my father make from Abusi and all those special attend. Yes, but don't worry, I had a expression, but I'm not a true way, sorry, you know, when I didn't die. I'm not bad at what each emotion now, which is not even after the end. Yeah, you look at that, what would you guys? Madame, each one my leave by the I see what I can do. I just like I got it. He had a position public general money. Only we say not true. No lawyer in control. No lawyer church. So no one have been there. Can ever so now you push in at the grateful. You can use up the nature. No, those you marry, even in Iowa, even in Iowa. Me of guy in a middle one, whoever goes in, I know. All the real message to understand from that.
kita hanya merasakan kita tidak berkasih maka orang ini kita hanya mahu bersenang tukan dan harus gimana ifane konde maaf semua yang kita anak kuma di sana kita harus dia di mana kita cuci kita nanti mau buzo mau tahu nunggu jauh tu filosofi jauh tu anak aku berbeza no boleh kerja ni hanya kerja ini kau buat kerja juta itu berbeza imagine sebenarnya semua orang apa nak buat mau pinjam kerja aku ni funu mana afanya begitu dia mana asal mau mana jadi mana jadi sebenarnya aku nak mau orang yang mau orang kerja ni buat di sini makan ni rumah mando sana jangan nak papan jadi jadi ni oh kerja apa yang tahu itu ada musuhnya begini kerja pada so ni yang ini kerja begini jangan ada punya macam orang yang masuk anak orang pun kiri bawa oh nak bawa bang nak orang pun ikut nak bawa if naya nak bawa if naya begini nak bawa ni mesti cukup pun naya nak bawa ayah nak dibayar ayah orang yang begini cukup nak keselai. Let all these things do the summary of our life. Summary of our life. If naya don't let me get sim maka dia sebaya dulu. Imagine if cukup naya, ini harus saya rumah di begini. Ini harus saya rumah di begini. So no yang begini ni mian. Naik deh kasih kasih naik cukup naik if rumah dibayar naya, ane orang ni lagi ni bawa. Orang yang aku juga ini makna apa yang ada sekolah ini kita dah begini. Nak apa sih ni? Ini jadi apa? Senang mainnya orang nak apa jadi kan kita kadang macam jadi berbeza jadi macam. Mana yang apa untuk pergi pada apa ni? Attention, jadi ujang memegini apa harus. No shake, exactly. No shake. Untuk orang nak cina ujang ada tu. Ayah aku sih ke, kalau orang masuk, mana tak nak kalau buat ada nak. So mana ayah boleh kali ni. Nak cina kan apa begini nak pusing begini, ia nak agak. Betul tu Yesus.
ka Kristi bịa leta nzukọ nsọ bụ ụka n'afọ jubili nke a, ma na-elebara ya anya mgbe niile. Anyị arịọ gị dị ezigbo mama maka ndị ọchịchị ka Kristi na-edu ha ka ha nwee ike na-eche echiche maka onye ọbụla dịka o si bụrụ uche ya. Anyị arịọ gị maka obodo dị iche iche ka ha gbaa mbọ ịkwado ezigbo ebe obibi, ezigbo nlekọta ahụike na ezigbo ụlọ akwụkwọ maka ezinụlọ niile. Anyị arịọ gị dị nwere ọnụ ụzọ maka ndị niile na-eche ọbịbịa nke Onyenwe anyị, ọkacha ndị nọ n'etiti ọnwụ na ndụ, ka okwukwe ha na-etolite, ka olileanya ha guzosi ike, ka ha jupụtakwazị n'ịfụnanya. Anyị arịọ gị dị nwere maka anyị niile gbakọrọ na Jamasị dị asọ taa, ka anyị chọpụta ụzọ bara uru iji kwado maka ọbịbịa nke Onyenwe anyị. Anyị arịọ gị dị nwere maka ndị otu Kristi kwere n'ogoro, ọkacha ndị anyị na-echeta na Jamasị dị asọ taa, ka ha site na arịrịọ na ekpere anyị nweta ekpere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe. Anyị arịọ ebelibe obi ka anyị kọzie Chineke anyị mgbe anyị ndị ọzọ gaa ụlọ Chukwu. Ndị ọdịda ka anyị na-ayọ site na Kristi Onyenwe anyị. Hymn number 9. Yeah.
eme ka mfe anyị na-efe gị n'ụwa na-adị ile mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye ụlọ etu ahụ ka o si mee kparịchara ndị anya sị o nwere iko mmanya anya gba ga-ekele n'otuto onye maazụ ya sị nara nke ahụ
na-eme nke a na ncheta nke ya. Ka anyị kwupụta ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Gozie Pope anyị Francis na Bishop anyị Jose na ndị ofu ụka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị chekwubere were gaa na ezumike nke ọhụrụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke mberede. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na-ebe Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl bụ ndị nsọ gị niile, iji enye ndị nsọ ndị mere chọrọ ihe mbụ ụwa tụwa kete ndụ ebere ka anyị sorokwa ha na-edobe site na Jesu Kristi nwa ya. Ihe anyị na-ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na Chineke niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụwa niile.
94. Line 4.
a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa mekwa ka anyị bụ ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke n'ụwa ọzọ site na Kristi onye nwe anyị. Ka anyị gara aga maka ịgba ọgba. Ndị kwaya ọdụrụ nke ya kọrọ na-aga ana m arịọ ndị ọshịas ndị mụ na ha kpara ka ha gaa kịta. Anyị na-eke the calendar na kịta 1 per family, 1 per family. Biko ka o were ruo onye ọbụla 1 per family for our calendar. Ha ya gawa kịta gagharịa were gba mbọ hụ na onye ọbụla famili ezinụlọ ọbụla ga-enweta ya ka anyị gaba ozugbo. Ndị nweta unu nyekwuo aka ga-eme ya ọsịsọ ka anyị mara ọkwa na-aga. Anyị na-edotekwara anyị niile maka Ikusa 2025 flyer ya dị na bọọdụ. Ibuku hotel, Ibuku flight. Ọ dịkwa na-emekwa onye isi nwoke na onye isi ndị nna ga-eme ka anyị malụ a na-achụ nta ego nke a ga-enwere raffle tickets nke a ga-eme. Ọ dịkwa na flyer dị ebe ahụ. Ị na-anya ọfụma ndị nne na ndị nna, ndị isi nne ha na ndị young adult ya agba mbọ hụ na anyị nyere aka hụ na nke e nyere anyị nwa na anyị mere ya ozugbo ozugbo. The youth and young adult choir, you have your practice immediately after this mass. Immediately after the mass. Ndị need national ID nke obodo anyị Nigeria ha ga-anọkọ ebe a December 14 ka anyị si wee malụ ha na-eme ihe niile with appointment. Ị ga-aga na webụsaịtị ha, anyị tiri akwụkwọ ha na bọọdụ, iseli ya na foto, ijezie na webụsaịtị ịkpọọ ha na appointment ka ha si wee kọwa na their webụsaịtị. Akpọna mmụọ, akpọna ụkọchukwu anyị, akpọna onye ọbụla ebe a, ihe gị na webụsaịtị kpatara bụ ihe ị ga-eme. A na-ekele kalenda kịta dịka anyị si wee mee ọkwa. Ka ha na-eme nke a, ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Today is the first time you are worshiping with us here. Please, may you stand. First time worshipers. I don't pull out. You never may have ever, you never answer. Guy who need ever, who need a quan and altar. One of your that was his own yoga, and I say Eugene. So can I go for Hanchaka? You are welcome to worship with us. Anytime you are around here, please be back here to worship with us. Thank you very much. I
ime ya ọsọ ka ime tọpe ya. Ndị a niile nwetara ebe a ụbọchị ụka ọzọ anyị ma ama anakwa ọzọ. Eji n'aka na onye ọbụla enwetago onwe onye ezinụlọ enwetabeghị ka anyị gba mbọ hụ na o luru ezinụlọ. Chika gaba n'azụ. Ezinụlọ ofu, ezinụlọ ọbụla ofu. Chika gora, Chika gora. Chika, go around this way. Somewhere is no name with the have any aka I madu night for. I have una is no noble amata. I jogera wene kene madunine. I'm an okay. The guys who will put Garaga. Ununaya no chaita. Amora Mohono Candia Navajo. Governor Hakaneban and the party in Kebido last night. Dinina ya Ganjem. No good work. I know your guy for that. Our community, Okojuku and Okojuku. Kainine, your Chineke, Gudua ininde, Ajoyam Nakonayoko, Aije, Nata. Keta ndị njem niile ka ha pụta ka anyị pụtara n'ozugbo enezina anya n'azụ ma nwere onye na-apụta nọ asịkwa m ụlọ ụka niile pụta
malite ugbu a arọ na-agụ anyị wee na-eche gị n'iru ụmụnne anyị niile anyị chabụ ndị na-aga njem ebe dị iche iche ma ndị na-aga ebe dị nso ndị na-aga ebe dị n'aka ka ị leburu anyị ụzọ lebere anyị azụ bụrụ ọpụpụ na mbata anyị zite ndị mmụọ ozi gị ka ha gbaa anyị gburugburu ka anyị chawe jee n'udo nata n'udo na-enwezighị ọmụsị na Kristo onye nwe anyị ike na-ekọzi ụlọ nna na nwa mmụọ nsọ. Tupu anyị na-apụ ndị a niile bụ ebe a niile na-aga njem anyị na-eje most likely ịgba Krismas. Onye ọbụla na-eji akwa mbọ hụ na ọ gbara ụkọchukwu anyị Krismas bifo na-eje ebe ọ na-eje. Vocationist ebe ọ nọ na Nigeria ka ọ nọ ya na onwe ya bụ Mbaise. Then ụkọchukwu nke anyị magbu ama anyị na-amagbu ebe a mana bifo ejebezie ebe ọzọ ọ nọkọtakwa ọgbadata ebe a bụ ụkọchukwu Victor ọzọ ofu anya Enugu Diocese anyị ya anyị wee kọpụkwala onye isi anyị nke na-echekwaba anyị nke nsị ndị niile ya aga njem hapụ mbọ hụ na akparịa Krismas n'obi. Daalụ. Ka ndị ngwa ọrụ wee kelee anyị niile ama na ekele n'izu ụka ọtụtụ ndị mmadụ